wagaya mana ga mun kedu kimere kedu ke kasanya kedu fano campus seguji eji n'aka na na ga nkoma mo na ya ga nkoma nwe njide bụ nwe mgbe nta ya bụ ihe dị aka ga joy afambu omalicha adiwo ọ bụ na ige ntị ma ọ bụ na ịtụ ntị n'ala ị ga-afụ na onu m dị iche azụzụ ụkwara na azụzụ ejidego mgbe eke ma agbụ mana nsogbu adịrị ọ ga-adị mma ọ wee bụrụ gịnị n'ụbọchị nke tata ihe m ga-egosi bụ ka ha si akpụ ụzụ nke ha ya bụ ịkpụ ụzụ bido n'ịkpụ ụzụ wee ruo n'iru gasị ihe dị iche iche m ga-egosi gị n'ụbọchị nke taa soro m ka anyị gaba ya bụ na ugbu a anyị erutela ebe nwata nwokorobịa wekwaghị na mpa mmadụ nwokorobịa ka kwetara wee na-akpụ ụzụ n'ụwa kịta anyị erutego ebe ya bụ nwatakịrị na-akpụ ụzụ nke ọ na-eme ugbu a bụ ịtụcha osisi nke anyị makwa na ọ bụghị osisi niile ka eji were na-akpụ ụzụ nke anọ o si na osisi nke ya na-akpụ ya bụ osisi inyi ka a na-akpọ ya bụ osisi ọ cherụta kịta anụ bụ ọgụ ya bụ ọgụ eji arụcha ihe maọbụ nke eji akọ ihe ka ọ na-arụ ugbu a na-arụ ma ndị ọfụ ụkwa so ndị ka na-eme na ihe ndị ọfụ ka na-eme ya ka ị si n'afọ osisi a iyi ị na-ego dị esi ego ka ị na-aga ime ọfịa egbu ya mba ihe ego ndị ya aga ime ọfịa ha gbusizi ya dere ịbịazi igori ya egoro dị na igwu ya ejikwere ya ihe egokwu ya ego dị na igozi ya iwezi adị igwe kọnstrọtụ ya ihe ị chọrọ ka ọ gwa abịa ga-eji aka gị wee kpụta ihe ọbụla m chọrọ ka ọ bụ na ọbụla m chọziri ka dịte ngwụrụ ihe mara mma eji gote dị igwe n'afịa enwe igwe nwe ebe a kịta ị ga-ejiro ndị nka onwe igwe nwe ga-ejiro arụsiziwo ọgụ ya arụ na aka tụọ ihe ndị a na-eme na ihe eji ya na ozu okita na adị mkpopụtazi ya bido fis keba na ụdị igwe akpụ mụnwa na-abụkwa ya n'aka m na-eme everything n'aka m nwanyị ọrụ dụkwa n'ihe nọ na nwa hụrụ esi gawa n'ịcha dị nso ịmagwo ihe ọrụ juru ya dị akarịa ya dị isi ụlọ nke ahụ na-apụ nwekwe ndị ya wetara ya akarịa nke ahụ ugbu a bụ oge ọ na-akpụchi ya ka o nwee ike dị mfe n'aka ka ọ ghara ị na-akpọnye mmadụ osisi n'aka ma ọ bụ na ejiri ya na-arụ ọrụ iji akpụchi ya ka nnukwu n'aka gị ka nnukwu aka gị moto ka iji akpụ ya ya karama bọtụl aka ga-emenwu ya ugbu a bụ oge o mechara ihe niile ọ kpụchachara osisi a onweghị ka a ga-esi wee chụọ aja ma afọ ya udene ya bụ na onweghị ka ị ga-esi wee si na mmadụ bụ onye ọkpụ ụzụ ma ọ bụ na ọkụ adịghị ebe a ugbu a bụ oge ọ chọrọ itinye ọkụ ka o nwee ike wee kpụọ ụzụ ihe o ji eme arụ ọrụ ị na-anya ugbu a ifo onwe ihe a na-acha ọcha dịka o nwere opi ihe dị etu a bụ ihe na-etinye ọkụ ya bụ ihe na-afụkọ ọkụ n'oge gboo bụ akụpe na ọnụ ka eji afụpe ọkụ mana ugbu a ọ bụzi ihe anụnwa na-acha ọcha kịta anụnwa bụ ihe ejizi wee na-eme ka ọkụ ị na-anya ugbu a ifu na mgbe ọ na-akwado ya ọ na-etinye aka o wee na-enye aka wee na-afụkepụ ọkụ ya mere ezigbote nwụra ji wee na-apụ ọkụ a wee na-enwusi ike ihe ọ na-eme ugbu a bụ igwe ọ ga-eji wee kpopụ osisi ọgwụ anwa ka ọ na-etinye n'ọkụ ị na-anya ugbu a ifu na igwe abịa pịrị ọnụ ya bụ osisi ọ ga-akpọpụ ya ka e nwee ike efu ebe ihe igwe ọgwụ anwa ga-abanye ịghọta
anyị ugbu anyị ga-afụ ihe dịka isi ọgụ tụsara na ebe a nwere oghere n'etiti ya. Ya bụ ọgụ ka ọ na-akụdo ugbu a. Ya bụ ọkụdocha ya bụ ọgụ ugbu a ka o nwee ike nwee mpụtara ọ chọrọ. Ọ kụrichaa ya kịta anụ ebe ọzọ ọ ga-etinye ya bụ n'ime ọkụ. Nne anyị gwa ifu ka ọ dị n'ime ọkụ, ka o tiwara n'ime ọkụ ọ gakwa n'ihu wee na-akpọpụkwa osisi ọgụ ọ na-emete ka ọ na-akpọpụ ya nke ọzọ nakwa agbari n'ime ọkụ a. O nwee ike banye. Ugbu a wụzi mgbe o tinyere ya n'ime osisi anwa wee na-eme ka ọ banye ọfụma. Ya bụ na nke abụọkwa nke ikpeazụ, mana ọ na-eme ọ bụ na o tinye ọ mara ma ọ banyekwara ọfụma, o wepụta ya ma ọ bụkwa ọ hapụ ya ebe a. Ọ bụ ọnọdụ ya bụ ọgụ, ya bụ ifu inu anyị gbo ifu na ọ na-akụpụ ya n'ihi na ọ banyechaghị ọfụma, o mepebe ya bụ oghere ahụ emepebe ọfụma. Ya mere o ji wee na-eme ya na edozi ya bụ osisi. Daalụ maka isonyere m n'ihe onyonyo anụ a. Ana m atụ anya na ị ga-esekwa m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịa anụ.